Bishop, good afternoon. Ke kwakwara n'ihu crocodile wogene. Onye mere gị ihe ka n'ihu. Oge ka m juga ke kwara ihu crocodile ebra nga tigre m bishop good afternoon. Oge ka m juga. Okay, room the bishop. Ota ka ihu gede. Ge ku ihu crocodile amụrụ ọhụrụ bịa nga bịa gwa m sọ otu aka ihu gede. Wepụ aka n'isi gị. Okay, man, ihe ọbụla emere ebe a ga-aba n'ihu akwụkwọ. Yes, sir. M ga-adị room ege interview. Yes, sir. Wee fụ ha na gị bido ọtọ gị lara masụ. Bịa plantain cheese were fụ na ntị were m n'ala ka iwu lara masụ. Okay, Gị dị nnọọ lekwa tọnkụ gị ji nnọọ ka onye mere autopsy. N'otu ite mere ngụ ka onye mere autopsy. Laazụ Chineke agbaghị ọkụ, laazụ Chineke agbaghị ọkụ. N'otu olu ya dị nnọọ ka fan anọ ya n'akụkụ isi fan anọ dị ya. Weta aka gị ahụ n'ala. Gịnị mere ngụ gị ji yie hanga? Okay, ka m jụwa. Come on, subscribe for that place. So can subscribe or Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya. Ọwara ya agbaghị. Elehe mere ya ngongo ji ye hanga. Elehe ji ye. No ka na ede. Go back and tinya. Go back. Tono. Tele Rosanna. Yake yi kwere no tape a na-eje emesha akwa. Le wanya na wall kpe yiri human right. Ndị rụ na human right organization. Le manya na wall. Mna mama ewo nda ewo agitator showere. Le wanya na wall nwa bingo. Artist. Ima ihe wa artist, asị m ga artist Chineke agbaghị ọkụ. Lewanya front, keep that your hand straight. Enyi jikwa aṅụ ọgwụ ọbara. Sometimes. Ị na-aṅụ ọgwụ ọbara sometimes. Ị ji erikwe vegetable. Ị na-eri vegetable. Ọbara dị gị n'ahụ. Eleghị iji ye onye mere autopsy nke dị ndụ. Eleghị ngụ gị jidere like this. Kwushi okwu ike. Gị fachama nọ ye hanga a na-eji ekowe efe. Eleghị iji ye hanga eji ekowe gị efe ye onye mere autopsy atụọ. And I cannot hear you. Ọka Chineke si kem, amara. Ya were phone gị. Dewe phone ahụ n'ihu gị. Dewe otu ihu ya dị nnọọ Gbara. Ọka Chineke si kem. Ya were phone ahụ weta close to your face. Ge were olu gị anọ. Bịa gbere m nga. Onye ebe? I'm on Cross River. Ebe na Cross River? Abi. Abi. Ebele ebe a before? Mba. Ebe ele tishi na Igbo? Mambo onye Igbo. Magi onye Igbo? Yes, sir. Si onye ebe? Cross River. Side ebe na Cross River? Abi. Side ebe na Abi? Adadama. Ị dị afọ ole? 26. Ị mụọla nwa? Mba. Ị ji aṅụkwa ọgwụ ọbara? Yes, sir. Ma ahụ eze gị? Ị ji alaiki ndị mpaka ọwa ụmụaka? Mba o, ọya dị too much short.
Ija like him pack or woman, I guess elect the maturity to Sunomuke. And ija like him pan on Koma, man, and when what I can add the mature. Ija like him pack a woman. Umaka. Egarola Pomahadu. No, sir. Maga one year Ben Alibo. I am Anambra State. Ebere Google. Mba. Otele. Ala chapo ihe ụtọ dị ya n'ime. Otele ebe a na-enwe clutch plate nke ga ọkọwala. Ebe a kuku otele nọ like this. Clutch plate ga ọwara awa. Mba, sir. Ke nọ n'ime na-adị ka energy bulb. O nwere nke na-anọ n'isi na-eyi energy bulb a na-akpọ wubusa. Wubusa ga ọgbawala. Mba. Ke nọkwa n'elu ebe ihe eshi anyụ amamịrị dị ka handbrake moto. Afa ka fụla ya. Mba. O nwere mgbe ị nọ gị jiri isi gị mebe atọ mbọ. Iji isi mebe atọ mbọ. Sir. Nwa agbọghọ bịa dị awụ ọ nọrọ ya ebere isi gbọnye n'ala chili okwu abụọ elu. O nwere nwanne gị nọ na family unu ara agbaga? Mba. Nne gị na nna gị enwere mgbe ha nọ nnọọ ara agba ha? Mba. Iji alụ ọgụ n'ime ahịa? Mba. Atama gị ike gị ọjọọ adụ ogwu? Mba, sir. Enwere mgbe a tara gị otele gị ebe? Otele fu breeze nọ n'otele. Otele fu breeze. Nwoke ọ tabara gị bọga anyụ ahụ? Mba. Ndị abalasa ha ataala gị? Mba. Ndị na-ebu ozu agba egwu bọọlụ ha were ozu ha na-agba egwu na wekipin ataala gị? Mba, sir. Ndị na-eji achụ mmiri ma ndị dibịa nwere eketara gị mbọ? No, sir. Gị na nkịta ọ na-adị na mma? Mba. Naghị m like nkịta. Gị na ndị nche, onye nche ọ ṅụọla gị ara mbụ? Onye nche watch night? No, sir. Mba. Iji aṅụ amụ? Yes, sir. How many minutes ka ị na-anọ na-ịṅụ amụ? Adị m agbakọ ọkụ ya, Bishop. Ijọs iwere amụ ga-ekwe ya n'ọnụ ị na-agbakọ ihe ịṅụ ha. Iwere amụ ga-ekwe ya n'ọnụ ị na-agbakọ ihe ịṅụ ha. Ọ sị gị na-agbakọ ya agbakọ. Iwere amụ nọ akweghị amụ n'ọnụ ga kwụrụ gara gị asị ọ sị ga ị na-agbakọ ya agbakọ. Ịchọ ọchịchị apịrị gị ụta Chineke agbago ọkọ na mamụwa amụtara gị ahụ gị kpacha ngụ ka ha nga otu ihe ya dị bọkịsha anya ọkpụrụkpụ ga iji eyelashes cover. Remove that thing, remove it. Remove that thing, man. Remove that eyelashes, remove it. Mmewepụ nwa ya, Bishop, nke a bụ extension. Ya bọọ. Pour that Otele eyes. Open it. Never. Nsigi ma anya go tap sigi jide aka. Ma bingo. Pranga beta ko shimeza. Pati ihu no ka crocodile mo nwa ho. Otele goshi. No, sir. The way for now, who of ma. The way for now, who of mama bingo. Keep Kona Christian around the pronati. What happened? Emola Wambo. Can I Yara on your pronati, retired single mother? Emona Wambo. Anka kukoto.
Gene Quiriato. Eh? Gene Quiriato. Gene we have Quirato. I'm Kakuroto. Them you. Gene Quirato. Gama Brana single mother Bianga Biagam Sana Capoto. Umoko letra lag. Madeta. Madeta trage Hajango Gara. How many minutes kinechi hara? When you get 10 seconds or 20 seconds. Yes, sir? 10 seconds or 20 seconds. Yeah, what I know, walk up and I'll be on negative and nugget who wish you 10 seconds to 20 seconds. Eh? Eh? In our own charity organization, E.G. Warana, Chigan walk up and I'm going bright price out or no wish you 10 seconds, 20 seconds on Wagana. Anna go for cancer. Eh? Mbasa. And when cancer, I get 10 seconds, 20 seconds for what? Take Papa money who no conya tagachingom or 2 here nabal. Ibranga, that's I would get you and keep him no. Only Tigano, the asthmatic. Ashimo, Megia, this girl. Mbasa. On when Hashima, get you 10 seconds, 20 seconds. And I was a meme. When the phone at any who you the phone and you no thought the knock I walk it to no check it. Okay, wait, Chatamagana, get to my phone, you get disappointment among them, Tuesday, Branga, and will keep with Mangana 10 seconds, 20 seconds. Atamang, Rejanyo. Yes, sir. Again, you limp. In a tia na Kalabaki, in a tia Igbo. I just net Yamaromo. Tenum Bugaleka Umpugi here. I feel net. Look at. I must say the man no I'm not a good tada. Whatever Ghana must go, no food, latter target, no food, latter target, no Otele food hanky. Begging a blue baby, no. Hide yaggy dear, liquid. Puss up about Puss Quabatrana yard and them mother. Oh, didn't we to Puss? Nella your ba. Sorry, sir. Sorry for yourself. Beating him, Puss Quabatrano on them mother. Genotype again. Blog group again. O plus. One number again. Name I need the weekend. Come on, subscribe or that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Or what I am banging. And watch it I get back. You just know what ya taku shares again for. For what? Subscribe or for this place. 081 64 11 31 33